Gọọmenti Anambra Steeti ekwupụtago maka onyinye ego iji wee sị ndị ọrụ na steeti a ha daalụ bụ puku naira 20 wee nyegara ndị ọrụ Oyibo na steeti a karịrị puku 59 nke a bụkwazi iji wee gbakwunyere ego ndị na-ejebe ezumike nke akwụgoro ha ruo erite oge ka eji ike abana kọtapụrụ akụkọ a. Nke isiokwu ya bụ digitalization of workforce processes in the public service, a gateway to efficient resource utilization and national development. Gọvanọ Soludo bụ onye ketoro ndị ọrụ n'ihi ọrụ nke ha na-arụ ma kwuo na ha dị oke mkpa nyere ọchịchị ya. Ọ gara n'iru kwe ọtụtụ nkwa nyegara ndị ọrụ. N'okwu ya, onye isi ndị ọrụ bụ ọkaiwu Theodora Igwegbe kwuru na ọ bụ ndị ọrụ mere nnọọ ihe ji aga nke ọma n'obodo Naijiria ma kwuo na kemgbe gọvanọ Soludo batara n'ọchịchị n'onwego ọtụtụ amụma ọ tụrụ ma wepụta mere ọrụ ji wee na-eto na-abawanye karịa otu ọ dịbụ na mbụ. Na mbụ ka onye bụbu onye isi ndị ọrụ na steeti a ma bụrụkwa ya bụ onye nọ n'isi ya bụ emume emere, ọkaiwu Ngozi Melifeọnwụ kwuru na ihe eji wee kee mmadụ bụ iji wee na-eweta ụsa nye ọtụtụ ihe ịchị aka mgba ma gwa ndị ọrụ ka akaba ahụ na-eme ihe dum ha nwere ike ime iji wee weta ụsa nye ọtụtụ nsogbu na-echere ha aka mgba n'ọrụ ha. Anọ na ya bụ mmemme wee kwanyere akachiburu steeti Anambra Dr. Chukwuemeka Eze-Ife nwụrụ anwụ ugwu otu nkeji. E nyere ndị mmadụ onyinye nkwanye ugwu nọrọkwa na ya bee achịcha oyibo. Ya bụ mmemme bụ nke odeakwụkwọ gọọmenti steeti a Ọkammụta Solo Chukwulebelu, onye ji ọkwa Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Eze-Ajụghị, ndị ha na gọvanọ so were achị, ndị odeakwụkwọ ọgbụtọrọkpụ nakwa ndị ọzọ bịara ya bụ mmemme. Eji ike abana maka akụkọ ụwa ABS.